Ụtụtụ ọma nọ ụmụ ọdịnala Igbo. Aga m bụkwa onye nke gị Ugochi tubelu Oraifite NWA Adama anyị na-akpụ alụ. Asị nkachi tata bụ afọ fọtara anyị ihe ọma. Anyị ga-ejere obodo n'ara obodo. Anyị ga-azụ ka afịa, anyị ama anụ ka afịa, anyị ama ana ka afịa. Onye chụba anyị ya daa. Asị m ihe ọma dị n'elu ya dara anyị n'ala, ọ dị n'ala ya pụrụ anyị ome. Asị na kakaka ya ama anyị, jijiji ya ama anyị. Onye si na-akwụ ya ma champama ya ba na nke. Onye fụrụ anyị lụta nwa ya nwụrụ anwụ, ọzọ ya nwụ. Ọfọ tigbuo ndị ajọ mmadụ, ana tigbuo ndị ilo. Onye gwọrọ anyị ọgwụ ya saa n'ọnụ, ọ sacha n'ọnụ ya nwụrụ. Ọ ihe m kwuru. Asị m ebe bere ugobelu nke si ibi ebe na ya gosi ya ebe ọ ya ebe. Ọ bụrụ na o gosiri ebe ọ ya ebe, asị m nkwukwa ya, ọ ihe m kwuru. Ise. Abụ m onye mgbasa ozi ọdịnala Igbo, bụrụkwa onye isi nchụaja na Ugochi tubelu Odinana Temple nke dị na Oraifite na Anambra steeti. Anyị na-agba afa nke ọma, gbaa afa miri emi, rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Ihe m bịara ịkọwa n'ụbọchị taa bụ ihe gbasara ọzọ part 2, nkọwa gbasara ọzọ. Mana echefukwaghị m ndị enyi m ndị anyị na-agọrọ ọfọ kwa ụbọchị na-achụrụ àjà dị iche iche ka ife ọma na-emerụ ha. Ndị niile anyị na-arụrụ ọrụ, anyị na-agọrọ ha ọfọ na Ugochi tubelu Odinana Temple kwa ụbọchị. Ndị niile kụrụ mmụọ anyị ji alụ ọrụ mbamba, kụọ mbamba na Ugochi tubelu Odinana Temple, anyị na-agọrọ ha ọfọ. Na-agọkwazị ndị anyị lụrụ ọrụ mmụọ dị iche iche ọfọ. Na-agọkwazịrị ndị na-emere aga ọfọ m kwuru ka a na-agọ for 21 days. Ebe ọbụla ị nọ, viewers all over the world, ebe ọbụla ị nọ wee na-eche ihu na east, na-elota Ugochi tubelu Odinana Temple, wee na-ayọ entities of powers, ike ọdịnala, sị ha biko ha kwe ka iketa oke na aja na ọfọ niile anyị na-agọ na ọrụ niile anyị na-ahụ na temple kwa ụbọchị. Kebe eziokwu na Ugochi tubelu Odinana Temple, anyị na-achụ aja na-alụ ọrụ mmụọ kwa ụbọchị anya bụ temple. Ndị niile na-aga ọfọ na-eche ihu na east, na-elota temple a na-aga ọfọ, na-ayọ ayịyọ ka ha keta oke na ngọzi n'ife ọma dị iche iche nke na-eflow from the temple, ka ha keta oke n'ime ya. A sị nke ọchịchị obi ha niile mezuo. Ana m agụkwazi ụfọdụ ụzọ pụrụ nnukwu iche ndị enyi anyị ndị na-abụ ha nweta meseji anyị, vidio anyị melụ maka mgbasa ọdịnala Igbo, ha enye aka fụ na nwanne ha na ndị enyi ha nweta anya bụ meseji. Ndị na-eshi na-atụke vidio anyị na-agụkwara ha ọfọ sị na ndụ ha ga-adị, na nwa mmụọ anyị egbu ha, nwa mmadụ anyị egbu ha. Onye chụba ha na ọ ga-ada. A na-akpọku Chukwu okike abịa ma na ezumezu mmụọ niile na-achụrụ àjà ka ha gọzie ndị dị etu a. Ise. Ihe mbịa ka nkọwa n'ụbọchị taa bụ nkọwa gbasara ọzọ part 2. Ihe onye Igbo ọbụla kwesịrị ịma. Ọzọ title bụ noble organized ọdịnala hierarchy. Ọzọ title bụ ihe ndị ọdịnala Igbo ji wee gosi na isi ha bụ n'ọnụ. Onye ọzọ bụ onye ọdịnala Igbo elievetigolo, bunutie n'ọkwa dị elu. Mana dịka esi ekwu na onye nyere nnukwu ihe na-aga atụ ya anya nnukwu ihe n'aka, ọzọ nwere nsọ. Eziokwu na enwere ọzọ nwere level by level categories. Akọwakwara m na ọzọ bụ ihe
ndị oke ọbịa mgbe ha bịara n'ala Igbo wee mee nchọpụta wee fụ na anyị nwere this ọzọ institution, ha wee mee ya emulate, wee mee nke ha kpọọ nke ha night. Nkọwakwa ụbọchị a sị na night nwere level by level. Enwere night of St. Christopher, enwere night of St. John International, enwere Murumba nke ọkwa haya karịa nda. Then nwee nke ọgbakọpị ya nke a kpọrọ night of St. Sylvester the Papa Night. Ha niile abụrụ ofu criteria of merit eji anọ na nke ọbụla dị iche iche. Mana adị m ekwu maka ndị night, mana achọrọ m ka m kọwalụ gị na ọdịnala nweburu ihe ife dị n'ọfụ mgbe gboo egbo dị iche ọzọ. Ihe kpatara ndị mmadụ ji bịa wee hapụ ọdịnala bụ na ụfọdụ ndị mmadụ believe na ụka ọbịa dịrị mmadụ mfe ịnọ ya wee na-eme mpụ na ọtọnọ. Maka na ụka ọbịa believe na Chukwu okike dị so merciful na ihe ọbụla ha melụ na a ga-agbaghara ya. Ofu onye sịrị m na ihe ha ji chọọ iji ụka ọbịa bụ na ụka ọbịa enwero nsọ pese, in the sense bụ na chi ha jupụtara n'afọ ọma na obi ebere, na ị nwere ike ime ọtọ n'ọbụla ma yọọ mgbaghara ma gbaghara gị. Ghọtara ya? Na ọ bụgoro na ịkpọrọ nwunye mmadụ ije yọọ mgbaghara gwa onye ụkọchukwu n'ime ihe, ọ gọzie gị, nye gị na nọrọ n'igwe ugboro iri, sị gị kpee ekene mmadụ ugboro iri, sị ngwa gị gawa emezikwana ọzọ, nawa agbagharụgo gị mmehie. Ndị Igbo ekenekwa m unu. Nwanne agwaghị ihe dị etu a ikwelu, a gwara ihe dị etu a ka obi tọọ ụtọ, mana but the law of nature na-agbakọrọ gị ihe ime. Mgbe mpịawa azụ ga-ebido, ị ga na-agbagharị from post to post. Mmadụ ọdịnala, ihe ndị mmadụ ji agbara ọdịnala ọsọ ọbụla ọdịnala bụ the law of karma. Whatever you sow, you reap. Nke bụ eziokwu bụ na ị bụrụ ezigbo onye ọdịnala, you are sowing goodies, you will reap goodies. Nobody will stop it. It's like you planted corn and time of harvest comes. You go and harvest your corn, nobody will stop you. You got that? Because legitimately you labored for it. You planted the corn, nurse it. Now, time of harvest is yours. You got that? Now, ihe ụfọdụ ndị mmadụ amarozi bụ na ese na ịma ama ihe dị ihe follow laws of nature. Maka na gwene iwu ọdịnala wọ kpọtọrọ ọgbụ dị naanị nsọ anị, the laws of nature. Mana ọ dị mwute, ọ bụrụkwa onye ọbụla na-atụ nzu bụ onye ọdịnala. Ịghọtara ya? Onye ọbụla bụ onye ọdịnala adị asọ nsọ abụrụ ezigbo onye ọdịnala. Onye na-ege m ntị, ihe kpatara na problem ga-asọvụrụ ya bụ na ijiri obi aṅụrị nnabata ọdịnala n'ọbụ etu way of life of our people, because n'ọwụ okpukpere dị homogeneous to our race, our species. Understand? Now, once you follow it wholeheartedly, mgbe m batara n'ọdịnala, eji m obi ọma niile wee bata ya. Nkwuo na m enye 101% power to make it and to preach it. That conviction in me, that zeal nji wee gbasa ụka ọbịa ka m ji agbasa ozi ọdịnala. And mmụọ ọfụ n'iji obi niile were na-esu ya, ha ga-agọzi abundantly. Maka na iji obi 100% ahụ na-esu ya. Ihe ọbụla mmụọ abụrụ onye a na-aghọrọ aghụghọ, mmụọ abụrụ onye na-eme ka esi ka ị na-enye half shot, ka ị na-enye half shot na ka ndị mmadụ ghara isi ka mmadụ ga ofu atụ. Ọ bụrụ na ị want to fly a plane, iwe nye power, iwe ghara inye 100% power, it won't fly. Or fly onwe gị land crash. Ị ga-enyere ihe 100% power. So whatever you are doing in life, give it your 100% shot. Give it your best in order to
get maximum result. Mgbe mmụọ fụrụ na n'iwepụtago obi mmụọ agọzie gị. Ihe bụ ọzọ title dịka nsikwu bịakwa n'ọzọ title nwee level by level. Etu a ka nze n'ihe ha na-asọ si wee dị level by level. Ịghọtara ya? Enwere ndị wu obere ọzọ, ndị decide na obere ife ka ha ga-eme, mana ọ bụ ọzọ abụrụ ife na mma nnọkọta decide ya nke ọ ya echi. Ọ ije na agbụrụ gị, ị mara ụdị agbụrụ gị na-echi. Onwe ndị na-echi obere ọzọ, nwee ndị na-echi ma ọzọ dara ma name them, mana o nwezi ndị na-echi ọzọ Eze-Ana, now the highest. That is ụdị my clan na-echi, and n'ọnya bụ ụdị anwa ka m na-echi n'ọnwa. Ịghọtara ya? Ọzọ Eze-Ana ka mmadụ ofu atụ. Ọzọ Eze-Ana nwere ọtụtụ nsọ. O nwekwara ọzọ ndị ọzọ na-agba eriri n'ụkwụ. Ọ bụrụ ọsọ ọzọ Eze-Ana na-agba eriri n'ụkwụ, o nwere ọzọ ndị ọzọ kwa ndị nnukwu ọzọ na-agba eriri n'ụkwụ, agba njata ụkwụ, mana ha bụrụ ọzọ Eze-Ana. Mana among ndị niile agba eriri n'ụkwụ, ọzọ Eze-Ana bụ the highest, because Ana bụ isi mmụọ. Enwere mmemme dị iche iche ị ga-emere Ana. Enwere mmemme dị iche iche bit by bit. Ịghọtara ya? Ụbọchị ndị a nkụwara ụnụ gbasalụ ibu ego ọzọ. Enwekwara ọda mmemme ndị ọzọ sogasị ya nụ, abụrụ ihe mma abịa kọwa n'ebe a na-emecha. A ga-emesị wee ruo n'oge nke ahụ. Onwe nke a na-akpọ ite ana. Ọ nwatakịrị nwaanyị amabara nwoke ya abịa teela ya ana. O so na mmemme a na-eme. Ịghọtara ya? Maka ọzọ Eze-Ana ụdị anyị na-echi. Ọzọ Eze-Ana ichi ọnya kpatara na ọzọ Eze-Ana na-atụ nzu 9 line. Ị na-atụ nzu ihe atụ 9. And mgbe ị na-eme ihe niile ndị a, even ma iweta ihe eji echinye bụ ọzọ, most of the things like ma ji ma ihe ndị ọzọ, mgbe ose ọjị ma ihe niile ewu 9. Ịghọtara ya? So ọ ka dị nwee ọzọ Eze-Ana ka nwee many things a ga-eme na ya, nwekwa nsọ. Ekwukwa m ọzọ na ọ bụrụ na ị chọrọ ichi ọzọ, nke mbụ na ịma ị ga-abụrịrị onye ịnụ nwaanyị onye ị chọrọ is allowed, mana ịchụ ịnọ na di nwunye na-achụ nwaanyị nọ na di is not allowed. Enwere nsọ a na ihe adị ekwu eziokwu, nwe ha na-akpọ ịsa ile. Asa gị ile n'ike na-ekwu eziokwu mgbe dum. Ịfụ ịdị asọ mmadụ anyị pụtara ikwu eziokwu anyị etu onwe si wede ka ndụ gị too ogologo. Ịghọtara ya? That is also Eze-Ana. Enwekwara ndị ọzọ, ndị obere ndị ọzọ na-atụzi nzu less, because n'ọdịnala Igbo nzu bụ nọka rank. Nzu bụ ezumezu mmụọ so gị ka a na-atụrụ nzu. Enwere nzu okoro ndị na-atụ 4, nwee ndị na-add 5 tụọ 5. Ịwazi akpa aja ịtụba 7, ma ọ bụ na ichiri ọzọ, ndị obere ọzọ ndị ọzọ. Ịghọtara ya? Mana anyị nwa na onwe m, ndị anyị nwa bụ ndị ọzọ Eze-Ana, the highest ọzọ ihe anyị na-atụ bụ 9 at a stretch. Ntụcha 9, ọ bụrụ na m bụrụ okenye ụmụnna m, wee bụrụ the chief priest of our deity called Olas. Now ịma na mma atụnyekwa enwere m ike ịtụ one sọziri m, because mma adị nke that deity na-atụ mee 9. For the fact na m the oldest, nwere ike ị na-efekwu ana dị afọ ịtụkwa nwere ike ịtụzu one sọrọ gị. Ịghọtara ya? Maka na ọgụ nwa bụ Eze-Ana, maka na ana bụ isi mmụọ. Ịghọtara ya? So then mgbe a na-echi ọzọ Eze-Ana, enwere mmemme dị iche iche a na-eme n'ana, ma ana ngwuru, ihe enwe ana ngwuru. Ịghọtara? Ọ bụrụ ọzọ a na-echi nzuzo,
ọ bụrụ ọzọ a na-eme n'ọzọ ụka mba, nwere onye ga-abịa mee ọzọ Eze-Ana asị ọzọ ụka no. Ụmụ kịrịkịrị ọzọ ndị ọzọ ka ụfọdụ nwere ike ị na-eme na emechaa eje ụka jee ka ụka no. Ị na ọzọ Eze-Ana ị ga-abụrịrị kọọ onye ọdịnala, maka na ị ga-enwe ana ngwuru, nwee ebe a ga-anọ eme mmemme dị iche iche before agba ihe dị n'ụkwụ and so on. Ịghọtara ya? So ihe m na-akpọ ndị Igbo bụ na ọzọ amaka, chiwekwa ọzọ, chiwekwa na ọzọ. O nwere nsọ dị n'ọzọ. Yes, ị bụrụ onye chiri ọzọ Eze-Ana, o nwere nsọ ị ga na-asọ, dịka iri nri nwaanyị nọ na nsọ siri. Ndị nwaanyị nọ na nsọ, ọkwa ịma na nwaanyị nọ na nsọ adịghị emetụ ọfọ aka. Wurugo nwaanyị nwere ọfọ, ụgwọ nwaanyị eze nwaanyị nwere ọfọ, nwaanyị nọ na nsọ ọkwa ịma na ọ dị emetụ ọfọ aka. Onye chiri ọzọ a nwere nkwado dị iche ya akwado. Nwaanyị nọ na nsọ ama na-esiri gị nri, because of it's like giving you poison. It reduces their spiritual strength. Nsọ ị ga na-asọ. O nwegasịrị ụdị travel ime emebe, because ịmago na ụdị travel ụfọdụ ihe eme, you can predict what you will be eating. Ịghọtara ya? So ọ nnukwu ọzọ ka ọ bụ. Mana mgbe ị na-eche ụmụ ọzọ a ka ị na-akwụ ka nwoke si akwụ, o nwere entities of powers ya coming across mgbe ị na-eche ọzọ. Onye ọzọ bụ nnukwute onye a na-akwanyere nnukwute ugwu. Asị m ndị Igbo chiwekwa na ọzọ. Na klan gị ịjụọ ndị okenye ụdị ọzọ unu na-echi. Chibu ọzọ ka gị na ezumezu mmụọ niile ndị nna nna ha dị connected. Mmadụ enwere ike imewu ihe anything, maka na ịbụ kọọ onye ọdịnala na-asọ nsọ. Mmadụ agha egbuwo gị ma abụrụ ihe gị na chi gị kwuru ihe ga-eme. Ndị Igbo anyị nwere uru nnukwu kọlchọ ọdịnala anyị amaka. Ọdịnala anyị nwere nsọ. Onye agbatara mgbe a na-asọ nsọ, mgbe ndị ụka ọbịa bịa n'obodo a wee fụ na anyị nwere high moral standard. Kedu ife ha mere? They bastardize it by introducing Western way of life. Today, morals adọrọzi. Nwatakịrị na-apụta kparịa ndị okenye. Ndị mmadụ na-emezi ọtọnọ dị iche iche. Ị na-egezi na social media maọbụ na-ege na news, ifu mpụ na ọtọnọ ndị mmadụ na-eme. No morals. And that is what people are passing through now. That is what is bringing hardship. That is what is bringing challenges. Ndị Igbo ka anyị chigata nọ n'ichi ọzọ na ọzọ amaka. Ọzọ ga-eme gị ị bụrụ onye a custodian of the tradition of the people. And e nwere nkwanye ugwu so n'ọzọ, mana ị ga na-ekwu eziokwu maka ndụ. Mana ndị mmadụ achọrọzi ihe ha na-eme ha ka ha na-ekwu eziokwu. Ha na-agbaziri those institutions ga-ediscipline ha wee build high moral standard. Abụkwa m onye nke gị Ugochi tubelu Oraifite. Dịka m si wee kwuo na mbụ, na ibu ego ọzọ m na ndị enyi m, ndị niile ga-abịa Oraifite na be m ụbọchị ụka na-abịa 11th, a ga-eri ṅụọ. Etu a ka ọ dịkwa na 18th ụbọchị m na-etu ugo officially. Ụbọchị anwa ndị ya ebekwanụ ga-erikwa ṅụọ. Ya gazienụ. Onwe ajụjụ igwere n'ihe nkọwa taa, maọbụ ihe nkọwa bugoro gboo, maọbụ ihe na-agbagwoju gị anya n'ọdịnala Igbo, maọbụ ihe ọbụla na-agbagwoju gị anya n'ọzọ title, send a message 08057837672. Ugochi tubelu Oraifite. Ndewo. Ya gazienụ n'ọfọ.
agazie nnọọ